bịatara na ihe omume nke anyị na-akpa ahụike bụ akụ. Anyị na-atụle ezumike n'ụbọchị nke taa. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị eleela ihe ezumike bụ. Ezumike na onwe ya gịnị ka ọ bụ? Kedu etu ị ga-esi wee zuo ike? Kedu ihe ga-abụ ihe ya bụ ị na-eme ịmara na ị na-ezu ike? Ya tụlee. Kedu ihe mmekpa ahụ ị ga-enwe na ọ bụrụ na ị naghị enwe ezumike otu o kwesịrị? Anyị elebara ya anya. Kedu uru ezumike bara n'ime ndụ mmadụ? Ka aka akpụ n'ọnụ wee sịkwa ka anyị jekwanye bụ ezumike n'ihi na ọ dị mkpa ka anyị ndị na-ewetara ọnọdụ ya bụ ihe mmemme. Anyị ka jikwara n'ọnụ wee jee ezumike. Etu anyị chịkọtara anyị ka ga-ebidokwa n'ebe a. Mana ọ bụrụ na ị chọrọ ka ị nwetacha anya bụ ihe na uju ya etu anyị si wee kpọpụta, ị ga-aga na YouTube page n'isi mbido TV. Ị ga-enweta ya uju ya, ịghọta ya ọfụma. Nwanne m nwoke, dịka anyị kpụ n'ọnụ wee jee ezumike, anyị ka nọ n'uru ọ bara mmadụ inwe ezumike na enyemaka ọ ga-enyere anyị n'ime ahụ. Anyị kakpụ ya n'ọnụ wee gaa ya bụ ezumike wee chigatakwa, n'ihi na ama na ya ejere aṅụrụta mmiri wee chigatakwa. So ka anyị bidokwazie ebe anyị kwụsịrị wee chịkọtazie ihe niile ọ kwesịrị dị ya. Ezumike nke anyị na-ekwu okwu ya, ị ga-aghọta na onye nwere ezumike ya na-anya ụgbọala, ọ gaa na-ese okwu otu ndị ọzọ na-anya ụgbọala. Onye nwere ezumike ị na ezinụlọ ya ga-ebi n'udo. Onye nwere ezumike ya na-arụ ọrụ, ọ ga-ewepụ obi ya n'uju, ọ ga-arụ ọrụ ọfụma. Eziokwu, kparakwana ezigbo ume. Onye nwere ezumike ga na-adịkwa ile ya anya n'ihu. Onye a ga na-elukwu ihe ọṅụ. Ị ga-ahụ na nwoke ma nwaanyị ya ọ na-enye onwe ya ezumike. Ndị na-enye onwe ha ezumike na-eme okenye ngwa ngwa. Bụrụkwa na ọrụ ezinụlọ etu o kwesịrị dị na ndị di na nwunye. Ọ bụrụkwa ndị na-akụzi ihe like ndị nkụzi, ụmụ akwụkwọ, ị ga-ahụ na nwa akwụkwọ ọbụla a na-agụ akwụkwọ tụmadụ oge e nwere oge ule na-achọ inye onwe ezumike ga-esi n'abalị gụgide akwụkwọ pụta n'ụtụtụ. Oge ọ ga-ele ule rụzie, ị ga-ahụ na ụra ga-eburu ya. Ibi na ụbụrụ ga na-agbagharị gara maka na gịnị? O nweghị ezumike. Onye nwere ezumike wụkwa onye a ga-akpọ ka ọ wụrụ onye ndu, because onye ọbụla a ga-edu ndị ọzọ kwesịrị ịma ihe ọ na-eme. Onye nwere ezumike, ụmụ nketa ọrịa ndị a niile dị iche iche, stres ị na-ebute, dịka ndị oyibo na-akpọ ha stres ị na-ebute, ọrịa ndị agaghị adị. Ọ bụrụkwarị ma ọrịa bịa, ego ụlọ ọgwụ, dọkịta nye gị ọgwụ, ya arụ ọgụ arụ na ọ dị ka injin. Ị gaa lee jenaretọ, ihe nke a na-eji na-enye anyị ọkụ, igwe ọkụ, ị gaa tinye ya n'ụtụtụ, ya rụgide ọrụ ruo mgbede. Kedu ihe ị ga-ekwu? Etu o si asụ ya echenji. Ibin adị ọkụ, ị ga-aga close. O nwere mgbe ya bụ ọdụ asụsụ na-emezi ịfụ na ọ na-agwazi gị ike agwụna m. Mgbe ụfọdụ jenaretọ ndị ga-ahụkwa ha breki ebe a. Ọ wụ otu ahụ mmadụ. Ahụ mmadụ, Chineke kere mmadụ dịka injin. And injin na-arụ ọrụ, injin kwesịrị inwe ezumike. Mmadụ na-arụ ọrụ, mmadụ kwesịrị inwe ezumike. Onye a mekwarenụ abụ na mmadụ bịara ọrịa, ije n'ụlọ ọgwụ enye gị bed ahụ enyeghị gị, abụ na ị nwere ike ịnọ na ịgba ọgwụ na mana ihe eji nye gị bed si gị nọrọ ebe a ka e wee na-agbanwe ọgwụ ma na-enye gị ihe dị bụ ama na ị neghị enwe ezumike. Anọbụ enweghị ezumike butere ya bụ ọrịa. Ya eji nye gị bed a dina n'ebe a ka a na-agbanwe ọgwụ ka ị wee nwee ezumike. Ya bụ ihe ọbụla a na-enye gị ka ọ nwee ike rụọ ọrụ ọfụma n'ahụ gị, n'ihi na ama na ide enwe ezumike. Ị ga-afụ na ọ bụrụ na dibịa oyibo ahụ sị gị mgbalaba na emechana, tupu ị meghere ụzọ pụọ, ọ ga-agwara gị sị gị biko nye onwe gị ezumike. Ọ ga-agwarịrị gị
biko gịnị gị nye onwe gị ezumike, n'ihi na ọ mara na ihe butere ihe ndị a bụ emeghị gịnị enweghị ezumike. Chineke na onwe ya kere mmadụ kechara mmadụ ma nwekwa ezumike iji gosi anyị na ezumike mere gịnị dị mkpa n'ebe mmadụ nọ. Ya bụ ihe echeziri wetara gị na-abụ okwu ndụmọdụ gị onye na-azụ ahịa, gị onye na-arụ ọrụ oyibo, gị onye na-arụ ọrụ aka, gị onye na-eme nke ọbụla ị na-eme. Ndụmọdụ ka a chọrọ inye gị n'ihi na ọ ga-abara gị nnukwute uru n'ime ndụ. Ihe ndụmọdụ nwere inye. Ndụmọdụ nwere inye onye ukwu ma onye nta, ma onye ukwu ma onye nta, n'agbanyeghị ụdị ọrụ ọbụla ị na-arụ, biko nwee ezumike. Wepụta ohere na abalị ọbụla hụ na ị hiri ụra. Mee sure na onwe ihe ga-ahịa gị ehi n'ụra. Onwe ihe mere ọrụ gị bara na mbalị, ọ wụzie na oge ndị mmadụ gara ọrụ, dipendị na oge ọrụ nke gị na-apụta, hie ụra. Chineke nyere ụtụtụ, nye ehihie, nye abalị, ọ ma ihe o mere. Chineke chọrọ ka ahụ nwee ike nwee ezumike n'abalị. Onye ọbụla na-enye onwe ya ezumike n'abalị, enye onwe gị ezumike n'ụtụtụ, ahụ gị ga-akụkwa njin o. So ana m arịọ onye ọbụla, unu gbalịa hụ na ị nyere onwe gị ezumike. Ụzọ ọbụla ị ga-eji enweta ezumike nye onwe gị, bikọs ọ bara gị uru. Onye nwụrụ anwụ ụka agwụkwala o. Mgbe na nwere otu nwoke mma, ọ na-ebukarị m n'ọkada n'ogwe ka m seta ọkada. Otu ụbọchị wee jụọ nwoke a, o nwere ka o siri nyaa ka nwesị a ọga nke ị na-anyazi etu a ka ezi ọ gwasị m na ya si ọrụ abalị alata. Nsị ọrụ abalị n'ebe ezi, ọ sị na ya na-arụ ọrụ nche n'abalị. Nsị ya na-arụ ọrụ nche, ịrụcha ọrụ nche n'abalị, ụtụtụ bịa bụrụ ọkada na-agba. Mkpọ ya ọga nsị ọga ide enyekwara onwe gị aka. Ebe ị na-arụ ọrụ iche nche abalị ka ezi ohere iji ezu. Mmakwana nwere ike ịgbagide ọkada otu ụbọchị si na ya daa, ịda ọ bụrụ gịnị ọnwụ. Anyị mara na o nwere ka obodo anyị siri dị, mana onye Chineke ga-agọzi, ọ ga-agọzi ya. Onye chekwara na ịdị ndụ, ọ ịdị ndụ wee rie akụ. Gịnị ka anyị na-agwa gị? Ndụmọdụ anyị bụ ihe ọ sọrọ gị na-eme, biko wepụta ohere gị wee na-enyere onwe gị anya ma na-enwekwa ezumike otu kwesịrị. Na mgbe ị na-eme nke dị etu a, ọ ga-adịrị gị na mma. Ị ga-adịkwa na ndụ ogologo ma ruo uru mbọ ị na-agba obodo anyị nọ n'ime ya ma obodo mbụ ofesi. Ọ ga-adị, anyị ga-achịkọtazi ya n'ụbọchị nke taa. Biko ọ bụ na ị na-esonyere anyị n'ihe ahụike bụ akụ a, ọ bụrụ na o nwere ahịa na-azụ ma ọ bụ na o nwere ihe eji mara gị ịchọrọ ka anyị nyere gị aka gbasa anya bụ ozi n'ebe ọ ga-ada ụda, anyị wee na-asị gị kpọtụrụ anyị n'ekwentị ọ bụ n'ihe mgbasa ozi anyị, ọ bụ na Facebook o, Twitter maọbụ Instagram @IsiMbido TV. Otu ozi ọbụla izuru ebe ahụ, anyị ga-aza gị ya ọsịsọ ma nyere gị aka gbasa anya bụ ozi ebe ọ ga-ada ụda. Ọha na eze niile, ndị Igbo, ndị mba ọzọ maọbụ ndị Naịjirịa maọbụ mba dị iche iche ga-enweta ozi gị. Ị ga-achọpụtakwanye n'ezie na anyị mere ya ebe ọ ga-adị gị na mma. Anyị wee na-apịatizi akwụkwọ n'ụbọchị nke taa wee na-asị ka ichebikwa ya n'izu ụka ọzọ na-abịanị. Anyị ga-ewetakwara gị ihe ọzọ nke ga-abara gị uru. Ọ ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugowe.